ọtọ na ọgwụ ụmụnne na-atụ 70 atụrụ tụ ya sị banyeba moto ya ji ego ehi bụrụ tọrọ n'ihu atụrụ na anyị na-etiti nkịta jee na-asụ asụ ma ọrịa onwe ya maka mgbe a na-ekwunye arụ okwu nwere ka o si ga ite na ọgba anụ wee bụ ọkpụkpụ were ego niile o jiri bịa bịagokpala onwe ya ọkpụkpụ oruzienụ na-abịa ọkọta wee karịa moto ebunie n'ebe na-akwụ udo bute n'ugwu nwasha kọndọktọ saa aka ego ewu were 70 dị ya n'aka ọkwa etinye ya ụgwọ eji ewu ibu na ya gụrụ ọkwa eziokwu o ruola atụrụ o were 70 o were 100 dekwu ebe n'aka etinye ụgwọ 30 nya na ibu na ya gụrụ ọkwa ụzọ ibe na-abọ ka eji atụrụ ọkwa nna o ruole na nkịta etinye isi gara aka ruo n'ọdụdụ na nke ego dutere aka gbagbede ha ngarụwa na o nwere ka ya ga-eruo ya were ego wee debe n'aka ụmụnne m